17 n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ụmụ Paul na Roselyn Amuchie na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi nne na nna ha Paul na Roselyn Amuchie, ndị nke na-eme mmemme ọgụ arọ 22 ha ji wee bụrụ di na nwunye, 42 years wedding anniversary. Ha wee na-ayọkwa ka Chineke na-agọzi nne na nna ha n'ụzọ pụrụ iche ka ha wee na-anụkwa di na nwunye wee na-abụkwa nne na nna etu ha si abụ n'ime ha. Kalista Ebere Eze Okoye na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi nyanwa na onwe ya bụ Kalista Ebere Eze Okoye, onye nke na-eleta mgbe eji were mụọ ya, wee na-ayọkwa nchekwaba Chineke, amamihe Chineke na amara ya n'isi nyanwa na onwe ya. Ezinụlọ CY na Loretta Ogunna ya na-enye Chineke ekene maka ngọzi ya na amara ya n'isi ezinụlọ ha, were na-ayọkwa ka ngọzi Chineke na-abawanye n'ezinụlọ ha niile. Paul Achalọnụ na-ayọ ka Chineke were aka o ji agwọ ya gbata ọsọ n'isi Jude Nnam, nke bụ kọmpoza ọtụtụ ukwu a na-ekwe n'ụlọ ụka Igbo niile ma n'oyibo, nke arụ adịrọ ka Chineke nụ mkpu ụmụ ụwa na-ayọ ka o si na-akwọ ya were fụta. Ezinụlọ Amuchie na-ayọkwa ka Chineke mee ka nwa ha Ezira Ọmọle si na-akwọ ya ọnọ were fụta. David Akụnwafọ na ezinụlọ ya na-enyekwa Chineke ekene ka Chineke si were Johnny Mercies were jaa mma ndị niile jelu ANEC na Ikusa Convention nke emerụ na Washington DC n'izu ụka gara aga. Ndị niile si na parish anyị ha ncha wee jee nata, enweghị onye ọkọkọrọ ncha ncha. Ezinụlọ Makụ na-enye Chineke ekene maka ngọzi ya na amara ya n'isi Chigozie na Adakụ Omakụ, ndị nke na-eme mmemme arọ 5 ha ji wee nụba di na nwunye. Onye a chọrọ ka a kpaa afọ ya na-enyekwa Chineke ekene maka ndị otu Tansi the Tansi Zone, ndị niile nọ n'otu anụnwa, ka Chineke na-aja ha mma na-edozi ha etu o si wee masị ya. Ben na Barbara Amadi na-enyekwa Chineke ekene ka o si mekwa Johnny Mercies n'isi ndị niile gara Washington DC maka ANEC na Ikusa, ndị niile anụnwa si na parish anụnwa ha niile were jee wee nata na-enweghị nsogbu ọbụla. Greg na Kalista Hampo na-enyekwa Chineke ekene maka ngọzi na amara ya tata ha na-ekubata nwa n'ụlọ ụka. Ịma na Tony Ikeburu na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi Eloka na Ifeanyị Ikebodo, ndị nke na-eme mmemme ofu arọ ha ji wee bụrụ di na nwunye. Ndị Holy Spirit Charismatic Renewal nke nọ na this parish St. Eugene na-enyekwa Chineke ekene ka ha si wee mee mmemme 2023 revival o were gaa ọfụma na-enweghị nsogbu, wee na-ekene Chineke maka ya.
ezinụlọ amụchie na-ayọ maka mkpụrụ obi Fidelis amụchie, nne na nna Ikemdị na Chinwoko na ndị ezinụlọ nwoke niile na-ayọkọ maka mkpụrụ obi Ikemdị na Chinwoko. Fidelia nna Chetam na-ayọ maka mkpụrụ obi Charles Dike na Raymond Dike. Monica Ogbuafọ na-ayọ maka mkpụrụ obi Stella Eze Okoli. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Austin na Agatha Ọzọ Ibekwe na-ayọ maka mkpụrụ obi Maxwell Izichukwu Ibekwe. Bon Davis Ofegbu na-ayọ maka mkpụrụ obi nwa ya nwoke Ibe Akalan Hamilton Ofegbu na Suzona Chinyere Ofegbu. James na Patience Nwosu na-ayọ maka mkpụrụ obi Emmanuel Enu Nwosu. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Obinna Ọdịnkalụ. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. maka na ole na anya n'ụmụaka enyemaka ya dị n'aha onye nwanyị ezinụlọ a ga-anata ngọzi n'aka di nwanụ m natakwa ebere n'aka Chineke anyị onye nche anyị n'ihi na asị na ndị na-achọ di nwanụ m mkpụrụ obi m na-eto di nwanụ mmụọ m na-aṅụrị na Chukwu onye nzọpụta m maka na ole na anya n'umeala nke odibo nwaanyị ya site tata gaba n'ihu ndụ ga na-akpụ ịdị ngọzi maka Chineke onye ji ike niile emere na nnukwu ihe aha ya dị asọ ebere ya na-esi na ndụ ga ndụ ruo na ndụ ga ndụ maka ndị na-atụrụ ya egwu ozi siri ike aka ya ọ chụsara ndị nganga na-asụ n'obi o si ya n'oche eze kwatuo ndị ukwu ma bụrụ ndị umeala o werela ihe ọma nyeju ndị agụụ na-agụ afọ hapụ ndị ụka agbara akala otu dịrị nna na nwa na mmụọ nsọ ezinụlọ a ga-nda ngọzi n'aka dị nwanụ m natakwa ebere n'aka Chineke onye nzọpụta ha gbatịa aka gị odi nwanne ebe modibo ndị a nọ ma sị na oche ezi gị n'eluigwe nyere ha aka ka ha nweta ihe ọbụla ha na-arịọ n'aka bụ ihe ga-adịrị ha mma ka ha chọta ihe niile dị ha mkpa n'obi ka ọ ga-abụ mgbe ije ya n'ụwa gwụchara ha na ụmụ ha site na ngọzi na ekpere nke nna anyị dị asọ nweta ngọzi nke ndụ ebi ebi site na Jesu Kristi onye nwe anyị di nwana anyị Jesu Kristi mgbe a kpọtara gị ụmụaka ikoro ha n'aka bikwasị ha aka n'isi gọzie ha wee sị hapụ na ụmụaka abịakwute mụ na akwụsịla ha n'ihi na alaeze eluigwe bụ nke ndị dị ka ha
ndị mmụọ ha guzo n'ihu nna ebe ha na-ahụ ya ihu na ihu. Lee ụmụntakịrị ndị a ka ihu na ha ebughị atụ nje ọbụla. Lee ka ndị mmụọ ha si nwee obi aṅụrị n'ebe ha nọ. Ma site n'aka anyị gọzie ha tata ka ha na-aga n'ihu n'ime gracia na ebere gị, ka ha chọta aṅụrị ha na gị, ka ịhụnanya ha bụrụ n'ihi gị, ka ha jiri egwu si na nsọpụrụ bịakwute gị dobe iwu gị n'ikpeazụ, ka ha nweta ihe ọbụla ha na-arụ n'aka bụ ihe ga-adị ha mma site na Kristi onye nwe anyị. Ka udo na ngọzi nke Chineke ji ike niile, Nna na Nwa na Mmụọ Nsọ dakwasị unu ma nọnyere unu oge niile. Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Yesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ndị mụrụ n'anya, otuto dị Jesu, ya dịkwara unu mma. Ehihie ọma nọ. Anyị na-achụ aja misa maka ọdịmma nke parish anyị ebe a. Onyeisi nchụaja anyị Father Jude nakwazi ndị na-ewe aja misa n'ụzọ pụrụ iche na-ekele Chukwu n'isi unu, na-arịọ nchekwa ma na-echetakwazi n'ụzọ pụrụ iche obodo anyị si pụta a na-akpọ Naijiria. Ka Chineke dodo biko gbatara anyị ọsọ enyemaka, wetara anyị onye ndu ga-kpere anyị ikpe n'ihe a nara anyị n'aka ike site na Kristi onye nwe anyị. Anyị niile ebere aja misa bụ ihe ndị ọzọ anyị bụga n'uche ka anyị hụnata isi ya Chukwu ihe ndị a na ekpere anyị, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia. Ka anyị nyochaa akụ na uche anyị yọọ Chukwu ebere maka njọ anyị. Ekwupụta m gwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị ruo na ndụ ebebe.
mebere mebere onye nwanyị mebere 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 Otito dịrị Chineke n'elu kasị enu. Ka anyị rịọ arịrịọ. Chineke onye bụ ike anyị na nchekwube anyị, ewezuga gị, o nweghị ihe bara uru, o nweghịkwa ihe dị nsọ. Biko mụbaa ịhụnanya gị n'ime anyị, na-edu anyị, na-echekwaba anyị, ka anyị jiri amamihe were ihe ọma nke ụwa na-agafe agafe na-agba mbọ maka ihe nke ahụ dị ebighị ebi. Anyị na-arịọ nke a sire na adị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ụwa tụwa niile. Ihe
ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ nke ndị eze. Onyenwe anyị jiri abalị pụkwute Solomon na nrọ. Chineke sịrị ya, rịọ m ihe ọ bụla ị chọrọ ka m nye gị. Solomon zara ya, biko Onyenwe m Chineke m, ichila m bụ nwaodibo gị eze, m nọchie na ọnọdụ nna m David, ma abụgodu m nwatakịrị, amabeghị m ihe m ga-eme. Ana m agbara gị odibo n'etiti agbụrụ ahụ ị ghọtara aghọta. Ndị ahụ karịrị agụta n'ọnụọgụgụ. N'ihi ya, nyelu nwaodibo gị akara obi eji aghọta ihe, ka m wechize ndị nke gị nke ọma, wee chọpụta ihe dị iche n'etiti ihe ọma na ihe ọjọọ. Maka na onye pụrụ ịchịkọta ndị nke gị bụ agụta. Arịrịọ Solomon masịrị Onyenwe anyị. Chineke ewee sị ya, ebe ọ bụ na ịrịọghị m ka ị nwee ogologo ndụ, ịrịọghị akụ na ụba, ịrịọghịkwa m ka ewepụ ndụ ndị iro gị, kama ịrịọrọ ka enye gị nghọta ime ihe dị mma. N'ihi ihe a ịrịọrọ, aga m emere gị ihe ịrịọrọ. Aga m enye gị obi amamihe na nghọta nke mmadụ na-enwebeghị kemgbe ụwa bidoro, nke mmadụ na-agaghịkwa enwe ruo ụwa gwụcha. Okwu nke ose bụ ụwa. Ọ bụ ọma na azịza ihe unu ga-aza bụ, Onyenwe anyị, ahụrụ m iwu gị n'anya. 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 Onyenwe anyị, ekwuru m na oke m ketara bụ idebe okwu gị. Okwu si gị n'ọnụ dara oke ọnụ n'anya karịa nnu kwuru nnu akpa ego. Azịza: Onyenwe anyị, ahụrụ m iwu gị n'anya. Ka obiọma gị kasị m obi dịka nkwa ikwere ụmụ odibo gị si dị. Ka obi ebere gị bịakwute m ka m wee biwe ndụ, maka na iwu gị na-amasị m. Ahụrụ m iwu gị n'anya. Onyenwe anyị, ahụrụ m iwu gị n'anya. N'ihi na ahụrụ m atụmatụ gị n'anya karịa ọkachamma dị n'ọlaedo. Ebe ọ bụ na echere m ihu na nsoro iwu gị, akpọrọ m ụzọ ọjọọ ọbụla asị. Ahụrụ m iwu gị n'anya. Onyenwe anyị, ahụrụ m iwu gị n'anya. Iwu itiri anyị dị egwu. Ọ bụ ihe kpatara m ji edebe ha.
ikpughe okwu gị na-aba ihe dum n'anwụ, bịakwa na enye ndị umeala ezi nghọta. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Anyị na ihe niile na-arụkọ ọrụ maka ọdịmma nke ndị hụrụ Chineke n'anya. Ndị ahụ hụrụ Chineke n'anya bụ ndị ọ kpọrọ dịka nzube ya si dị. Ndị ahụ ọ maara n'isi mbido ka o kenyere akara iketa oke n'oyi nke nwa ya, ka nwa ya wee bụ onye ebu ụzọ mụ n'etiti ọtụtụ ụmụnna. Ọ bụ ndị ahụ o nyere ụdị akara aka ahụ ka ọ kpọrọ. Ọ bụkwa ndị ahụ ọ kpọrọ ka ọ gụnyere na ndị ezi omume. Ndị ahụ ọ gụnyere na ndị ezi omume bụ ndị o nyere otito. Okwu nke osebụwa. The Lord be with you. A reading from the Holy Gospel according to Matthew. Jesus said to his disciples, "The kingdom of heaven is like a treasure buried in a field, which a person finds and hides again, and out of joy goes and sells all that he has and buys the field. Again, the kingdom of heaven is like a merchant searching for fine pearls. When he finds a pearl of great price, he goes and sells all that he has and buys it. Again, the kingdom of heaven is like a net thrown into the sea, which collects fish of every kind. When it is full, they haul it ashore and sit down to put what is good into buckets. What is bad, they throw away.
Thus it will be at the end of the age. The angels will go out and separate the wicked from the righteous and throw them into the fiery furnace, where there will be wailing and grinding of teeth. Do you understand all these things? They answered, yes. And he replied, then every scribe who has been instructed in the kingdom of heaven is like the head of a household who brings from his storeroom both the new and the old. The Gospel of the Lord. Dear sisters and brothers in the Lord, good afternoon. How are you today? Are you good? God is good? And all the time, God is good indeed. And when I see you, I rejoice. Amen. Jesus Igwe. Jesus Igwe. There is this beautiful Igbo song I used to love so much. I have forgotten the words, but I will start. And if you know it, please join me. Jigide when name Jesus jigide. Jigide when name Jesus jigide. Jitemike. Osogi. Hallelujah, jigide, onye nwe Jesus jigide, jigide mo, onye nwe Jesus jigide, jisemike, osori, kangaba, berege, kangerewa, Emike, oge niile karịda. It doesn't get better than this. Amen. My name is Father Lawrence David Ahua. I'm a priest of the Catholic Diocese of Kafanchan. And of course, Kafanchan is in northwestern Nigeria. So, Onya Hausako? I live in Ventura, and I work as a chaplain in the hospital in Oxnard and Camarillo. I am here on behalf of my bishop, Most Reverend Julius Kundi, and the good people of Kafanchan Diocese. And I wish to sincerely express an appreciation to Archbishop Gomez and to the Pontifical Mission Society of the Archdiocese of Los Angeles, who have incorporated the Diocese of Kafanchan in this year's Mission Cooperation Plan, and St. Eugene Parish has been chosen as one of the dioceses for us to make appeal. I'm grateful to Father Jude
Umuebi, who welcomed me and opened his doors when I came in last night. He served me 2 containers of bitter leaf soup. He said, if you like, you can eat the whole 2 of them, or you can eat 1 tonight and tomorrow you eat 1. But the gari is there, you know you are able. The way you like it. That completely made me feel at home and be at home. And I'm grateful to all of you for your warm embrace. Thank you for having me. Today, the concluding part of the gospel story that says on the last day, there will be wailing and grinding of teeth, reminds me of a story of a young kid that a preacher was preaching and said, on the last day there will be wailing and grinding of teeth. And the kid was so disturbed and said, excuse me, sir. And he said, yes. She said, I have a question. My grandma is evil, and she is wicked to me, but she doesn't have teeth. The pastor said, don't worry. On the last day, there will be new teeth for everyone. If she doesn't repent, she will have some to grind. Today, Jesus talked about the kingdom of heaven. And he gave us beautiful parables about the kingdom of heaven. The kingdom of heaven is the immaterial kingdom, is the invisible kingdom. It is a spiritual kingdom. In contrast, the kingdom of the earth is a material kingdom, a visible one. Some people will wish that there is no spiritual kingdom. They will wish to eliminate it. They will wish to delete it. They will wish to cancel it. Why? Because they so much enjoy this kingdom. All the worldly pleasures, all the good things of life. They witness the advancement in the fields of technology and scientific development, the advancement in cultures and economics, and they wish this were the only world. Unfortunately, they cannot deny the spiritual world. They cannot eliminate it. It is there. And Jesus today, in his parable, presents to us a spiritual kingdom that is precious than silver or gold or diamond. Is the most wonderful place. Is the most beautiful thing. Is a treasure. He compared it to a treasure that is hidden in the ground. And somebody was plowing and he found it. He decided, since this is not my land, let me bury it again. Go and sell all that I have to come and possess this land. So he came and bought the land because there was a treasure in the land. He compared it to a pearl, a precious stone that somebody found and decided to go and sell everything he has to acquire that precious stone. This is to show us that the kingdom of heaven worth all the sacrifices we are making. We could have been somewhere else this afternoon, but we chose to be here
because we have found a treasure that we can sacrifice anything to be here. Amen. Amen. And since we have found this treasure, we should be willing to make the ultimate sacrifice. King Solomon was given the opportunity to choose what he wanted from God. If I were given that opportunity, possibly I would have said, let me win the Mega Million lottery. But King Solomon said, give me wisdom. Give me wisdom to lead your people. Let us make the ultimate choice. The kingdom of heaven is by choice. And once we have chosen to be part of the kingdom of heaven, then we need to sacrifice anything. Anything. And since the kingdom of heaven begins here and now, we need to propagate it. We need to spread it. We need to grow it. And so I'm inviting you to journey with me to the Catholic Diocese of Kafanchan in Nigeria to continue building the kingdom. The church in Kafanchan, Nigeria needs first of all your prayer. You are all aware of the hostility that the faith faces in Kafanchan and also in northern Nigeria and in some part of the country. You know that since the history of our country, the ever first time we produced a Christian governor was during Yakowa, Patrick Yakowa, KSM. And he became a governor by chance. It was when Yaradua died and Goodluck Jonathan Ibele decided to pick architect Namadi Sambo as his vice. And then Yakowa was assisting Sambo. That was why he had the privilege of becoming the governor. But it was short-lived because you know the plane crash that killed him. And these people took over and they started something they call Muslim tickets. And they want to continue to replicate it even in the entire country. Whenever there is a cartoon in Dublin, churches are burned down in northern part of Kaduna, of Nigeria, especially in Kafanchan area, where churches have been burnt down. Some villagers has been displaced from their villages. Yet there is something in my people or in these people. They burn their churches today, they kill them in numbers today, tomorrow they go and gather under the tree and worship. Why? Because they have found a treasure that they are ready to sacrifice their life. You are aware of seminarians of my diocese that were kidnapped and ransom were paid before they were released. Some priests couldn't make it. They kidnapped them, they killed them. One of them I will never forget is Father John Mark. John Mark was a seminarian under my parish. I was his pastor when he was in the seminary. I saw him complete his seminary studies, was ordained, and was doing well in the parish. He was made the communication director of the diocese, and he became the chairman of Jama'ah local government. They attempted to kidnap him. We don't know what happened. We didn't know what happened. But in the process, we were waiting to receive a call, which we didn't receive any. After a few days, his body was found.
in the farms, lying face down, and was already decomposing. That is the kind of hostility the faith is facing in my diocese. But we need to build the kingdom. We need to establish the kingdom. All the people that have been displaced of their homes, we continue to encourage them. Don't let these people take over your land, your God's-given land. It is your land. We must come back and rebuild the land and stay there to worship our God. So one of the things that the diocese does is to help these people rehabilitate their lands. They are afraid now to even go to the farms, but we are working hard to ensure that the farms are protected. So some of the things that we also do is education. In the entire northern Nigeria, Kafanchan Diocese gives one of the best education to our poor kids that could not afford a high school fees. We give them quality educations. We have a seminary that some dioceses send their seminarians even from within the northern Nigeria to study philosophy and theology. The St. Albert Institute is also open to lay people who come in there to study philosophy, to study theology and some other courses. And we need to equip the school. We need to equip the libraries. We need to build structures. We need to provide writing materials, desks, chairs. We need to provide all these things, but we cannot do it alone. We need you to come over to Macedonia and help us. So I'm inviting you to go on a mission. The blessed or Saint Pope John Paul II used to say that some people give to mission by going, and other go to mission by giving. Amen. So if you cannot give to mission by going, you can actually go to mission by a generous donation. You can sit there and make a generous donation that will support the growth of the church in Nigeria. We have envelopes that have been issued out. If you don't have the envelopes, you try and get one. And the second collection is going to be purposely for this, for the support of the Catholic Diocese of Kafanchan. I want to conclude by saying that giving is one of the injunctions of Christ that is accompanied by promising. Give, and it shall be given unto you. It is my prayer that as you are generous to us, may God also be generous to you. And may God reward you in abundantly, and may God bless this parish. Thank you, and God bless you. Tu Chineke.
ekpere ndị kwerenụ ka anyị soro nzukọ taa tinye ọnụ ma rịọ ebere Chukwu amamihe anyị ga-eji chọọ alaeze a wee kwere na afọ niile a na-ata na ya n'ihi uru ọ bara karịchaa ihe niile. Anyị ekele gị na Chineke nara ekpere nke ụmụ gị imela. Chineke nara ekpere nke ụmụ gị imela. maka ndị akpọrọ oku ịrụ ọrụ nke ụka ka ha wee obi na-anụ ọkụ were na-arụ ọrụ nke akpọrọ ha ka ha rụọ maka iwulite ịhụnanya Kristi anyị arịọgidewenụ. Ezinna nara n'arịrịọ nke ụmụ gị imela. Chineke nara ekpere nke ụmụ gị imela. maka ndị nọ n'ọchịchị nke obodo n'ọkwa dị iche iche ka ha were amamihe na obi nwayọ na-achọ udo n'etiti ndị ha na-achị anyị arịọgidewenụ. Onye na-eme mma nara arịrịọ nke ụmụ gị imela. maka ndị ọrụ ọkacha ndị nọ na mkpagbu n'ụlọ ọrụ ha ka Chineke mere ha ebere ma nyeziere ha ọnọdụ ha anyị arịọgidewenụ. Onye ebere nara arịrịọ nke ụmụ gị imela. maka ndị na-elekọta ndị ọrịa na ndị na-anwụ anwụ ka ha jiri ịhụnanya Chineke were na-arụ ọrụ ha anyị arịọgidewenụ. Anụghị ọrịa nara arịrịọ nke ụmụ gị imela. Anyị ekele gị nna nara ekele nke ụmụ gị imela. maka ndị nke Chineke na-agbakọ n'ebe nchụaja anya bụ St. Eugene ka anyị were okwukwe na nchekwube na-atụkwasị obi na ebere Chineke oge niile anyị arịọgidewenụ. Ndị eze nara ekpere nke ụmụ gị imela. maka ndị nwụrụ anwụ ọkacha ndị anyị bụ n'obi na-aja Mass tata ndị nwere na ọdachi dị iche iche ka ha keta oke n'ebere Chineke n'ala eze eluigwe anyị arịọgidewenụ. Onye ebere nara arịrịọ nke ụmụ gị imela. Anyị ekele nke ụmụ gị imela. ka anyị gụnata site ndị ọzọ na-akpa anyị n'obi. Cheta obodo anyị bụ Naịjirịa. Cheta ndị ọkaiwu na ndị ọkaikpe maka ikpe ntụliaka ọchịchị nke emere n'ọnwa Febụwarị 25. Yọọ Chineke ya nụ akwa ụmụ ogbenye
yọkwazi ya ka akwa ndị a na-egbu egbu na ndị na-enwe mmiri ekwuru ha rute ya ntị. Mma dịrị gị eze m ime na anyị ekele gị nna Chineke nara ekele nke ụmụ gị imeela. chedekwazi ndị otu Kristi nọ na Diocese of Kafanchan nke Father Lawrence so n'otu n'ime ha, ndị a na-akpagbu na-egbu ha, onwe ndị a nasịgide nasịa ha mma ha ji ebe ahịhịa, nasịa ha egbe ha enweghị ike ịzọwa onwe ha, chụpụ ha n'ụlọ ka Chineke gbatara ha ọsọ enyemaka. Ezinna nara rịrịọ nke ụmụ gị imela. Anyị kene gị nna nara ekele nke ụmụ gị imeela. Nwachukwu bere Chukwu akwa jụọ ya ruo ole mgbe ka oge gbagide nkịtị ndị nke na-ata afọ na Naịjirịa? Ruo ole mgbe ka a ga-akwatu unu ụka? Ruo ole mgbe ka a ga-egbugide ndị mmadụ? O ruo n'ebe niile, ụmụ Chukwu na-agbasicha ọsọ. Ị ga-ekwe o, ị ga-ekwe ndị ụwa, ị ga-ekwe o, ị ga-ekwe ụwa jụọ ọnụ ma jụjụ, ị ga-ekwe o, ezi ị ga-ekwe o, ị ga-ekwe, ị ga-ekwe ụwa, ị ga-ekwe o, dadị ị ga-ekwe o, Ị ga-ekwe ụwa jụọ ụfọdụ akwụsịrị ịga ụka na-achụ àjà, ụfọdụ asị na Chukwu adịghịzi, ụfọdụ enweghị olileanya. Ụbọchị ga-akakwu njọ ma ọ bụrụ na onye nwe anyị agbata ọsọ enyemaka. Ị ga-ekwe o, ị ga-ekwe o, ị ga-ekwe o, ị ga-ekwe, ị ga-ekwe ndị ụwa, ị ga-ekwe o, ị ga-ekwe ebe ị ga-ekwe o, ị ga-ekwe ụwa jụọ mmadụ. Onye nwe anyị agbasara gị aka, bere gị akwa, chịkọta ọbara ụmụ ogbenye niile, ma ndị a na-egbu na Kafanchan, ma ndị a na-egbu na Niger State, ma ndị a na-egbu na South East, ma ndị a tọrọ n'ime ọhịa. Mana ana m echeta okwu gị isi na nwa nke nwaanyị ahụ na-abụghị nwaanyị ekwere na nkwa ọ gaghị achịnata ụwa. Daddy biko gbatara ụmụ gị ọsọ enyemaka, zaa anyị ekpere ma mere onwe gị aha site na Kristi onye nwanyị. Amen. Kịta bụ oge onyinye envelopu nke ekele anyị ịgbagoteba iweli ya tinye na basket, ị na-ede chek mee ya to St. Eugene memo, ide mission appeal, St. Eugene mission appeal memo, tinyekwa na the envelope nke enyere gị, were tinye ya na basket mgbe ị na-agbagota. Kedu ihe m ga-enye gị bụ Chukwu bi n'igwe, ihe ọma niile mere m mgbe m nọ n'ahụhụ, maka ihe dum i mere m iji nye gị ekele. Otito dịrị gị, eze ka edo,
Gandiyam ganyaki butuko benigwe Neyamani nomere Mepata Bakiye dimore Jire ekele Otito diya Ezeka sezero Chukwu biriwe ihe ọma ndị na-mere nọ n'afụfụ aka ihe n'ime ọgaranya nke ikpe ọchịchọ dere gị nnukwu m ogbenye ụmụ gị bịara n'iru gị inyere anyị aka ose bụrụ ụwa onye nke mazụrụ mba anyị niile ire ya ochukwu n'igwe ihe ọma niile maka ihe eji ekele otito n'ihi ya eze kasị edu Jesu Kristi ọkpara Chineke otu nwa Chineke ọ mụrụ ọzọ n'ọnụ ya onye nwụrụ n'ihe anya akpọkpọ ya n'obe nwa Chineke ọjịjọ dere gị ihe ngayeye otu obi eluigwe ihe ọma niile na ịnọta maka ihe dum omume eji ihe na-ekele otito dịrị ya eze kasị eze ruo ebe ụlọ onye ezi ọkpọ anyị ga-ahụ ihe ga-eme
mma ihe ga-eme wejawa Chineke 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 mma Chimemela kelere Chimo nwanne m soro m kele ya na chanye dị mma kelere Chimo nwanne m kelere Chimo na Chimemela kelere Chimo Chukwu na-enye ji ma kelere Chimo na chanye dị mma kelere nwanne m kelere Chimo na Chimemela kelere Chimo onye o nyere ọmụmụ soro m kelee ya na chanye amaka kelere Chimo nwanne m kelere Chimo na Chimemela kelere Chimo Chukwu na-enye ji ma kelere Chimo na chanye dị ụtọ kelere Chimo nwanne m kelere Chimo na Chimemela kelere Chimo onye o nyere ọmụmụ soro m kelee ya na chanye amaka kelere Chimo nwanne m kelere Chimo na Chimemela kelere Chimo enyi m soro m kelee ya na chanye amaka kelere Chimo nwanne m kelere Chimo na Chimemela ọ gọziela m Chineke si na ọ gọziela m ebighị ebi ọ gọziela m Chineke si na ọ gọziela m ebighị ebi onye nwe m ọmụmụ onye nwe ụwa si na ọ gọziwa m ebighị ebi ọ gọziwo m Chineke si na ọ gọziwo m ebighị ebi onye nwe m ejima Chineke nna na onye nwe m ejima ebighị ebi ezi Chimlele agọziri m agọzi Chimlele ezi Chimlele ezi Chimlele onye na-eme mma agọziri m ezi Chimlele onye na-enye ọmụmụ ezi Chimlele onye na-enye ndụ ezi Chimlele ezi Chimlele ezi Chimlele ezi Chimlele ezi Chimlele agọziela m nwa Chineke nna na agọziwa m ebighị ebe agọziwo m Chineke si na agọziwo m ebighị ebi ọ gọziela anyị anya nwe ụwa si na agọziwo m ebighị ebe agọziwo m gbanyụrụ n'igwe anyị ga-ahụ onye nzapụta anyị ga-ekele ya na ihe ọrụ ya niile o tere onye eze
ayọrọ m ya nwa onye m nwa nyekwasa m ọzọ ị ga-enye m ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ga-asị m efere ya kpọya ome mma kpọya ome mma kpọya ome mma ome mma kpọya ome mma agụ na-eche mba kpọnọ ya ome mma kpọya ome mma kpọya ome mma kpọya ome mma rịọbanụ ndị mụrụ n'anya ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke nna ji ike niile na-arụ anụ. Amen. Chineke anyị idola so otu aja zuru oke asọ wee ya dochie anya ọtụtụ aja nke agba ochie, biko nọrọ aja nke ndị ezinụlọ gị ji obi ọcha ebutere gị, gọzie ya dịka isi gọzie aja Ebel, dokwa ya asọ. Mee ka onye ọbụla n'ime anyị na-ebute maka otu nke ebube eze gị wetara mmadụ niile nzọpụta. Anyị na-arịọ nke site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye ruo nne welite n'obi enu ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele.
oge niile na ebe niile o na-adị nsọ Chineke jike niile onye dị ụwa tụwa site na Kristi dị nwenụ anyị onye jiri ihe ebere nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe sire n'ọnwụ ọ nwụrụ n'elu obe bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe n'ihi nke ha anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Lord, you are holy indeed, the fountain of all holiness. Make holy. Let your Spirit come upon these gifts to make them holy, so that they may become for us the body and blood of your Son, our Lord Jesus Christ. Before he was given up to death, the death he freely accepted. He took bread and gave him thanks. He broke it, gave his disciples, saying, "Take this, all of you, and eat of it, for this is my body, which will be given up for you." In a similar way, when supper was ended, he took the chalice. Once more giving thanks, he gave his disciples, saying, "Take this, all of you, and drink from it. For this is the chalice of my blood, the blood of the new and eternal covenant, which will pour out for you and for many for the forgiveness of sins. Do this in memory of me." Ka anyị kwupụta na ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. In memory of his death and resurrection, we offer you, Father, this life-giving bread, this saving cup. We thank you for counting us worthy to be in your presence and minister to you. Humbly we pray that partaking of the body and blood of Christ may be gathered into one by the Holy Spirit.
Remember, Lord, I'm using the old one. It has a problem. Lord, remember your church throughout the world. Make us grow in love, together with Francis, our Pope, and Jose Gomez, our Archbishop, and his auxiliaries and all the clergy. Remember also our brothers and sisters who have gone to their rest in the hope of rising again. Bring them and all the departed into the light of your presence. Have mercy on us all, we pray. Make us worthy to share eternal life with Mary, the Virgin Mother of God, with the apostles, with St. Eugene, and with all the saints who have done your will throughout the ages. May we praise you in union with them and give you glory through your Son, Jesus Christ. Through him, and with him, and in him, O God, Almighty Father, in the unity of the Holy Spirit, all glory and honor is yours forever and ever. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna. Zọpụta anyị na-arịọ gị ose bụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile, ka uche gị siri chụọ gị bụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile.
ka anyị rịtara onwe anyị ekele nke udo. Ezi nwanna maka ezi nwanna maka ahụhụ. A na-azụ nwanne ezi nwanna maka ezi nwanna maka a na-azụ nwanne a na-azụ ya n'ahịa a na-azụ nwanne n'ahịa. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke. Communion Hymn, Igbo Catholic Hymn Book, number 146. 146. 146. Ndị kwere na ya, ndị dị ngọzi. Ndị dị ngọzi. Ọ sịrị bịa Anụ bịanụ nwa ka mmiri n'ime erugo dobere n'ime. Ọ sịrị bịanụ
wanna go. Number 228, 228, 228.
anyị rịọ arịrịọ. Di nwanụ m, anyị eriela oriri ahụ n'ọbara Kristi bụ ihe ncheta ebighị ebi ka ahụ nwa gị. Anyị na-arịọ biko mee ka oriri nke a wetara anyị nzọpụta nke nwa gị Jesu Kristi nyere anyị n'ịhụnanya nke ọnụ na-enweghị ike ịkọwatacha. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. Biko kọrọ ndekwa ya aka ọzọ. Udo dịrị unu. Anyị nwere obere ọkwa one ma one ka anyị na-akụrụ ndị kwaya aka ka mma sị ụmụaka gụwara anyị ihe tata ha na-agbalị. Are those kids? Let them come out here. Come on. All our lectors this morning, come out here. Quick. Why I'm asking them to come out is talking to the young ones, talking to the parents. COVID is what? COVID is gone. For the past 2 years plus, ụmụaka anụwa ha dapụtazi. Nke a bụ iji gwa anyị na oge elugo. Parents, rapụ na ụmụ unu, kụzibere ụmụ unu. Ebidogo anyị ama anachighị azụ ka anyị kụpụrụ na ha aka ọzọ. Igbo class ebe ha na-amụta ụmụ ihe ndị a, nne na nna rapụ ụmụ unu aka ka ha pụta soro ibe ha na-eme ihe ha na-eme. Daalụnụ. Anyị na-elotekwere ndị niile mejubeghị nkwa ha together in mission as well as the capital campaigns. Please, ịmara nkwa ikwere Chineke ka i were nwayọọ ka ị na-akwụ ụgwọ ya na-emejupụta ya. Etu a ka ọ dịkwa the mission appeal nke emeela anyị tata. O nwee ndị ka ji envelopu ha itinye ihe ya etinye n'ime ya iwetakwa ya, o wetakwa ya ụbọchị ụka ọzọ, ọ ma tinye ya n'ọfịs fada. Ide check to St. Eugene, memo it mission appeal ka o were banye ebe o ya abanye. Ọtụtụ n'ime anyị tinyere nke ha na basket, ma o nwee ndị ka ji nke ha ma ndị chọrọ envelopu ya ha mee ka anyị malụ. Anyị ji ohere a wee na-ekene ndị niile n'ụzọ dị iche iche, ndị niile jelu Washington DC, Catholic University of America n'izu ụka gara aga. Etuku ugbu a last Sunday ka eji were mechie ya bụ ANEC Religious Congress nke e nwere na Washington DC. Ndị niile jere ihe ma nwata ma okenye ka anyị kwụrụ ọtọ. Let all the attendees of that, let us all stand. Unu abịarakwa ụka tata ka anyị kụpụrụ unu ha aka. Dịka unu si wee fụ ndị nnechere anya na onyonyo ma WhatsApp n'ụzọ abụ n'ụzọ, unu ya afụ na St. Eugene nọ n'enu as number 1. Ọkwa n'eziokwu. Opekata mpe agụkọtara ndị bịara ụnụ n'anụ anya nke m mma asị na anyị dị over 70-80 people bụ ndị jeli ya. And ka o si wee sọ m ụsọrọ nne, our young adults were all over the place. Not only the young adults being all over the place, this parish young adults, we have men/young adults retreat. They coordinated the 50-60% of the men young adult retreat.
So anyị na-ekene Ugonna Ifedeba and Zikora. N'otu aka nwakwa Ugonna na onwe ya unu n'anya enwere 3 masses, enwere the beginning mass, enwere the unity mass, enwere the closing mass. The unity mass nke cardinal akalo nke enwere over 17 bishops, archbishops and cardinals. Ugonna was the elector of that mass Igorive. So n'ụzọ abụ n'ụzọ abịakwa na the canopy, the blessed sacrament with the canopy, Knight of St. John from here, the champion that. Abịazie in the 3 masses, the opening mass, the unity mass, and the closing mass. Ndị nna anyị in their uniform, they shined in it. So anyị na-ekene ndị ọbụla n'ụzọ dị iche. N'otu aka nwakwa ndị charismatic group nke parish anyị na-ekenekwe Chineke, na-ekene anyị niile bụ ndị bịalụ maka ihe ha mere Thursday, Friday, Saturday. Ha na-ekene unu, ha na-ebunye unu ukpe ekele. Anyị ka nwekwa limited copies of Igbo Catholic hymn book ndị chọrọ ya $25 ka ha fụ Emilia Mmụọmegha maka ya. Ụkọchukwu anyị bụ achịburu anyị bụ Fada Donatus Ekenachi. Ọ na-ayọ anyị niile na ya na-eme 40 years priestly anniversary mgbe o ji wee chi ụkọchukwu. Ọ ga-eme ihe na Saturday adụnwa. Ebe ọ ga-eme ihe wee ebe ọ nọ, ebe ọ bụ St. Helen Catholic Church nke dị na 3170 Firestone Boulevard, South Gate. Firestone bụ Manchester nke agala ebe onye tọnụ bụrụ Firestone. So ọ na-eme anyị niile sị ka anyị bịa na ya aka abịa tata ka ya were aka ya gwa anyị niile, mana o nwere ebe ọzọ ezigara ya jee ka ụka na ya nwere choice, o wee sị ka mmụọ ọkụ ya. N'otu aka nwakọ na-ayọ ndị nna niile si biko na ya na-atiri unu mkpu, onwe ihe ya aṅụ aṅụ nke onye enwe na ya wetala ya. Onye ya afụ maka ya bụ Maxwell Ogeke. Maxwell eni ya nwoke kwụrụ ọtọ ịma n'ipeka pụta n'ụzọ ka afụ. Unu metụ ha anya, ndị nwoke na-enu ya anya, ndị nwaanyị unu nyekwa ihe ya aṅụ ya sịrọ mba. Onye ọbụla nwere ihe ya aṅụ ya metụtara ya, o ya bịa na be gị buru ya ka ịfụ Maxwell anya. Daalụ. Ndị nna CMO ka unu lote nzukọ unu bụ Saturday anụnwa ebe anụnwa oge o ji abụ. Ndị town season agbasa ụka unu fụ na hall. Ndị kupụtelu nwa sịkwa na ọ dịka ya akpatụ ngazi n'eze, ọkwa eziokwu ya agbasa ụka dị ilo. Anyị ka anyị si wee mara iwu anyị ụmụaka first, ndị okenye onwe nke fọrọnụ unu enweta, enwekwanaghị unu erie n'ude. Kịta ana m akpọpụta Kalista Ezeokoye ka ọ bịazie ndị niile etubere ugo na ihe anyị gara na Washington DC. Ka m na-akpọpụta ya ihe mụnwa mesịrị nke pụtara ife. Enwego anek a na-eme anek anụnwa anyị mere every 5 years ka a ga na-eme ya. Ya na onwe wee wepụta oghere nke ya
were gbaa mbọ were compose ukwe nke bụ ANEC National Anthem. And before a na-ewere ukwe ahụ dịka usoro Catholic si adọ, ọ gara to American Bishops Conference Music Commission. He went through it, they edited it, chose the words, did all they should, and passed it around the house, voted for it, and now it becomes a Catholic song as well as to be used all the time for the National Congress. So, St. Eugene, Ononaganiru, go ahead. Otito dịrị Jesu. Biko ụmụnne m obi aṅụrị ka m jikwula ebe a tata. Na nke mbụ ana m ekene parish anyị sọpọtụrụ n'ụzọ pụrụ iche wee tinye anyị ncha niile si anyị jebe. So parish ka m na-ebu ụzọ ekene na-ekene mmadụ niile n'ebe a na sọpọtụ unu nye n'ụzọ ọbụla. Na-ekene ndị nne na nna ndị kpọpụtara ụmụ ha kwado ha. Ndị nke jekwara na-eje wee na-ekene in a very big way ụmụ anyị, the youth and the young adult. So na-atụfuru oge ọkwa na ụmụ unu bụ ndị melụ flower girls na procession emelụ ka ọrụ na ụmụ anyị aka. Ụmụ anyị melụ flower girls ha participate n'ụzọ dị iche iche, ha gbara egwu ihe dị iche iche, ama agụsịsị ha nchata, mana nke pụtara nnukwu ife bụ presentation anyị na-ekwu okwu ya kemgbe. Ụmụ anyị champion ya adị mmadụ ise nyere that presentation, and ofu n'ime ndị otu anyị na mmadụ ise a mere anyị obiọma. Ama m na ọ kwadola ọfụma mgbe ọ pụtara, anyị ncha dị very happy because o mere anyị afụ na akwadola akwado eziokwu na senyi ji na anyị adị akwụ n'azụ. So ndị nke ọzọkwa participate na presentation ejicha m certificate ihe m ga-akpọcha ha ncha, mana ka m bụ ụzọ kpọọ onye mee presentation, Miss Chinụọgụ Onwelingo, biko gbagota ebe a. Ana m ayọ ka dadi anyị bụ isi anyị fụ wee kwawa okpu na ọ na-aga n'ihu anyị na-esi ya. Abịakwa na ANEC ya wabụkwa ụzọ ihe niile a na-eme, a na-akọnzọlt ya ọ pasịa ya wee pasịa ya. So nna asị biko ka ọ na-eprezentịla anyị ha. Number 1, enyere ya trophy. This is her trophy, champion trophy. And then nke ahụ certificate ya. Okay, Chinelo Okwo ọnụ ya. Onye anọrọ ya parents ya bịa wele ya. Ugonna Sean Amade ka ọ na-abịa. Chidera Ọmanụkwue Ugonna Sean Amade. Chidera Ọmanụkwue ka ọ na-abịa. Calvin Amade nwoke kwọchara isi anya bụ Calvin. Calvin Amade amara m na afago. Ekene Ofegbu Ekene na-abịa ka ọ na-abịa. Princess Amade ka Princess na-abịa. Chimezie
Chimezie Ofegbu. Chimezie Ofegbu. Chimezie Onia. Jessica Ojuma. Jessica Ojuma. Jessica Ojuma. Ka Jessica na-abịa. Chibuikem Ibe. Chibuikem Ibe. Ka Chibuikem na-abịa. Ebuka Brian Amade. Ka Ebuka Brian Amade na-abịa. Ngozi Ibe. Ngozi Ibe. Ngozi Ibe. Okay. Kelechi Jemen Amade. Kelechi Jemen Amade. Emmanuela Oluchi Nwokede. Emmanuela Oluchi Nwokede. Chidera Cedric Amade. Chidera Cedric Amade. And Akachukwu Ajebo. Chidera. Akachukwu Ajebo. Biko, asị m ka m mee little announcement maka Akachukwu Ajebo. She did not do the participation, but she participated in a bigger way. Her music, new release, Joy in the Future, was also chosen as educational music for the youth and young adults. So they played it over and over and over, and they decided that she earned this certificate. So that's why she's up here. So ndị be anyị ka anyị kụpụrụ ụnụ ha aka. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. Anyị na-ekene ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a. Anyị na unu n'anya n'aka nne m, unu n'anya n'aka ekpe, ha jụrụ eju. We thank you. We request you whenever you are around, please come back to worship with us. Daalụnụ. Dịka anyị si eme, tata bụ the last Sunday in July. All the July babies, please may you stand. Now, all the July babies, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear July babies. Happy birthday to you.
kịtazi anyị na-ekene ndị ụkọchukwu kala anyị ụka tata. Anyị na-ekete ụkọchukwu Lawrence Ahụwa nke si Kafanchan Diocese. Anyị na-ekene ya. Anyị wee na-ekenekwe Fada Obinna Odenkalụ nke bụ onye isi ụka tata. Anyị na-ekenekwe ya. Daalụnụ. Ndị be anyị ndewo nọ. Ndị be anyị ndewo nọ. Igbo mma mmanụ. Igbo mma mmanụ. Igbo mma mmanụ. Rienụ. Ṅụọnụ. Zụọnụ. Ọ na-abụ ụfọdụ ebe nje ịka mas n'obodo Amerịka, ọ bụrụ ebe a na-asụ asụ Igbo, o nwere mbọsị m gaa New Jersey, ọ na-enye m nnukwu aṅụrị. Ana m ekele unu. Ofu ihe ka m na-atụnye, sọsọ obere ihe ka m na-ekele unu. Solomon jere ikpe ekpere. O jere ikpe ekpere wee yọọ Chukwu maka amamihe. Ndị nna na-ekpe ekpere mgbe ochie n'obi. Ekpere ahụ ndị nna na-ekpe n'obi, ọjị ka a na-eji. Ọkwa ya? Ha tụọ nzu n'ala, ha ewere mkpụrụ ọjị kpọkuo ndị mbụ na ndị egede, kpọkuo ndị ọkpụ, wee gọọ ọjị n'obi maka a na-arụ obi n'ihu ụlọ. Ha jide ogu maka onye ji ogu ofe anaghị egbu ya. Ha na-ejikwa amamihe ahụ na-azụ ụmụ ha. Ana m ekele maka mgbalị unu, na-arịọsi unu ike ka unu na-ekpe ekpere amamihe ahụ, maka na ọkwa na mba ka Chukwu gọziri Abraham, ọkwa na mba ka ọ gọziri Isaac, ọkwa na mba ka ọ gọziri Jacob, ọkwa na mba ka o mee Joseph eze, mechaa ya eze. Joseph si ndị be ya, mbọsị ọbụla onye nwe anyị ga-echeta unu laghachi ebe unu ahapụkwala ozu n'ebe a. Unu ọtọ m kwuru? Ya biko nụ, zụọ na ụmụaka unu, nyenụ ha amamihe eji ebi. Nwa ọbụla sị na nna ya abụghị nna ya, ya cheta o nwere ihe nwa na-agaghị ahọrọli. There are things you cannot choose. You can't choose your father, you can't choose your mother, you can't choose your family, and you cannot remove your blood. Ị gaghị ewepụrụ ọbara gị. Ibu ọbara nna gị, ebe ibu ọbara nna gị bụ ọbara nne gị. Onye nna ọbara gị ahụ ụmụaka bụ. Jiri ọfọ n'ime Kristi ugbu a. O nwere onye nwụrụ mgbe yi efe eze, ọ masịcha m. Lee otu uru si macha mma. Ile akwa anyị amacha mma. Ụfọdụ bụ yiri nke ndị ọcha, ha eyie ihe ndị amaghị. Igbo mma mmanụ. O nwere onye eze nọ somewhere there, either no ways or prime minister somewhere there. Ilecha ya anya ịhụ na Ugo Buzue omegide. Biko unu n'anya, mma anọ nnukwu apology, nwata ya agbaghara m. Ihe nji akpọpụta ya bụ maka na ụmụaka ebe a nụwa emejọkwa ụmụ onye ewute m. So come on here. Oge m na-akpọ ihe niile anyị mere n'ihe anyị jere last week. No matter the time, please, I apologize. In all the masses, including the unity march by the Cardinal at the Basilica, she was an altar server. Katkis daalụ imeka na nke inere ugbu a bara nnukwu uru. Ya bụ ana m ayọ unu biko nụ. Ọ tọrọ m ụtọ mgbe unu kụrụ aka, mgbe ụmụaka ndị ahụ gbara mbọ gụọ ihe ọgụgụ ahụ. Maka ihe ahụ onye ọcha sị na
anyị anaghị agbalị ya sụọ Igbo anyị. Ọkwa eziokwu? Aga m ayọ ndị nne yọsie unu ike, yọkwa ụmụ nwoke yọsie unu ike. Ọ bụ na nje ọrụ oziọma, maka ọrụ oziọma na-ebuga m akụ ụwa dị iche iche. O mere mgbe ụfọdụ ije Germany ma ọ jee Austria ma ọ jee London ma ọ bata America, ị bịa hụ na ụfọdụ oge nna be anyị ezi nwa ka ego, ezigbo ezinụlọ ka ego. Biko na ndị be anyị na America, o nwere ihe kata ego, ezinụlọ ka ego. Ịkpacha ego niile ụmụ gị fuo ọhịa, ịdị ka onye rere ere na onye eriri eri. Ụbọchị Sọnde tupu eme American Independence, anọ m na Boston College, ebe m na-aka mass na Diocese of Springfield bụ 100% whites. O nwere ihe m megidere wee jụọ ndị ọcha sị ha, ofu nwatakịrị a zụrụ ọfụma na $1 billion ke nke kara dị ọnụ ahịa, ndị ọcha mepee ọnụ ha ji ata, ha anaghị eri ji na ede, ọnụ ha ji ata pizza, ha emepe ọnụ pizza wee sị m na ofu nwa zụrụ ọfụma ka mma ka mkpa karịa $1 billion. Eri m otu na-ele ha anya, enwe m sị ha, ọnụ mana ụnụ na-efu ọhịa na ụzọ ọrụ na-aga ugbu a. America adịla 247 years o ji nwee independence from Britain. Nsị mana ụzọ bụ na-aga ugbu a ruru ahịhịa maka ụnụ ga-agwụ agwụ. Ọ bụgo na ikwuo artificial intelligence ma robot, imepụta robot, ọ mmadụ ga-eme gịnị? Ọ mmadụ ga-apị ya, mmadụ ga-eprogram ya. So n'ebe unu na-eji ụzọ adịghị ya, ayọọ m Igbo bụ Igbo, ayọọ m Igbo. Ihe m na-ekwu ugbu a, I say it in Germany, I say it in Austria, I say it in UK, I say it South Africa, wherever I go. Ndị Igbo be anyị ebe ọbụla m je program, I say the same thing. I beg you, please, ndị nwanyị, ọrụ izizi Chukwu nyere gị dịka nwunye, meru umeala zụọ ụmụaka, meru umeala zụọ ụmụaka, sụọrọ ha asụ be anyị. Iwuru onye Mbaise, sụọrọ ha asụ Mbaise. Iwuru onye Owerri, sụọrọ ha asụ Owerri. Iwuru onye Ọnịcha, sụọrọ ha asụ bụ unu, ka ha mụta Igbo aha. Ndị China na Asia siri ike, Asian Tigers, maka ha jikọtara onwe ha ọnụ. Ndị be anyị bikonu, anyụkọ mmanụ ya ọnụ. Onye nwe anyị na onye ru unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ n'isi agwụsịgo. N'enu ya ka ọ na-erugharị, ngọzi Chukwu na-eru ka mmiri, ọrụ sara m. N'enu ya ka ọ na-erugharị, ngọzi Chukwu, ngọzi pesa. N'enu ya ka ọ na-efegharị ya, ngọzi Chukwu na-erote Chineke m pesa. N'enu ya ka ọ na-eru nwanne, ngọzi Chukwu na-erote mmiri.